Gịnị bụ bastard n'asụsụ Igbo? Bastard o nwere aha Igbo? Ihe ahụ ajụjụ nwanne anyị nwoke jụrụ m na Facebook sị m, please Ezenna, what is bastard in Igbo language? Ka anyị gbapịa ọsọ. Gịnị bụ bastard n'asụsụ Igbo? Bastard o nwere aha Igbo? Mụ onwe m ga-asị na bastard nwere aha Igbo. Tọọ ntị n'ala, ọ nwere ihe ị ga-amụta n'ejije. Ọ bụkwazịa na ịmụta ya, biko nyekwaziere anyị aka tụsa anya bụ ejije ka olu ndị ọzọ. Bastard n'asụsụ Igbo, achọrọ m ka ị cheta maka ọtụtụ ndị ga-abịa na-ekwu bastard enweghị aha Igbo, onwe ihe gbasara bastard n'asụsụ Igbo nke nwa na nke ọzọ. Maka na nke bụ eziokwu bụ n'ala Igbo gboo, o sike ike ịhụ nwa bụ bastard, o siri ike ịhụ nwa bụ na onweghị ihe dịka anụmanụ dị na nwunye n'etiti nne na nna mụrụ ya. O sike ike ihe ya mgbe gboo, n'ọka ihe ọgbara ọfụrụ bịazie ndị ọcha bịa weta nke ha wetasị nke weta nke ọzọ. Ụmụ ihe a wee bido, nwoke ama nnụ nwaanyị atụọ nwaanyị ime mụọ nwa, nwaanyị na-eji anụbeghị di ọ tụrụ ime mụọ nwa, ya bụ ihe wee dapụta. Wee sị gị na nwunye ya ga-akpọnwụ bastard n'asụsụ Igbo. Gee ntị, ọ bụrụ na nwaanyị tụrụ ime na-anụbeghị di, Igbo be anyị na-ekwu sị na onye a tụtara ime mkpuke. O doro anya, nwanne anyị nwoke jụrụ ajụjụ ya na-egekwa ntị. Gị nwa na-ekiri na-ege ntị, tọọ ntị n'ala ka ịmụta ya. Nwanne anyị nwoke jụkwa anya bụ ajụjụ, tọọ ntị n'ala ka ịmụta ya. Ọ bụrụ na ịmụtakwazi ya, tụsara m ejije a. Nwaanyị na-anụbeghị di n'ala Igbo wee tụrụ ime, Igbo be anyị na-ekwu sị na ọ tụtara ime mkpuke. Ebe ọ bụ na Igbo be anyị enweela aha akpọrọ ya bụ nwaanyị ji etụrụ ime na-anụbeghị di wee tụrụ ime ya wee kpọọ ya ime mkpuke. Ya mere m ga-asị na anyị ga-akpọnwụ bastard nwa mkpuke. Ọ bụghị ime ihe Igbo be anyị na-akpị ya o, maka na mụ anụtụbekwara m ka ekwu bastard n'asụsụ Igbo, kama na mụ anụtụgo ka ekwu nwaanyị tụtara ime na-anụbeghị di. Igbo be anyị na-akpụ ya, na-ekwusị na anya bụ nwatakịrị nwaanyị tụtara ime mkpuke na ihe ogbugbu ime mkpuke. Ka nwanne anyị nwoke a jụrụ ajụjụ asị, Ezenna, gịnị bụ bastard n'asụsụ Igbo? Ya bụ ihe gba m n'isi ncheta na anyị na-akpọ afọ ime nwaanyị na-anụbeghị di, na anyị na-akpụ ya ime mkpuke. Ebe ọ bụ na ekpọrọ ime mkpuke, anyị ga-akpọnwụ nwa ahụ atụtara ime mkpuke wee mụọ, anyị ga-akpọnwụ ya nwa mkpuke. Kedu ka isi wee hụ ya bụ ihe? Ị chere na ọ dabara adaba ịkpọ ya nwa mkpuke? Maka na Igbo be anyị kpọrọ ya bụ afọ ime mkpuke. Ị chere na ọ dabara adaba ịkpọ bastard nwa mkpuke? Biko tụnyere ya okwu n'odokwu ka anyị n'ihe nwere ikwu gbasara bastard na nwa mkpuke na ụmụ ihe ndị a m kọwara ugbu a. Ị chere na ọ dabara adaba ịkpọ bastard nwa mkpuke? Maka na Igbo be anyị kpọrọ nwaanyị tụtara ime na-anụbeghị di ime mkpuke. Ọ bụ na ọ dabara adaba, mee ka anyị mara. Ọ bụkwa na ọ dabaghị, na ị chere na ọ kwesịghị ka akpọọ ya bastard nwa mkpuke, tinyekwala okwu n'odokwu, mee ka anyị mara. Ma biko dịka ị na-eme nke a, bikwazara anyị aka n'akara ịhụnanya makwa n'akara mmasị. Ma biko tụsara anyị ejije a ka olu ụmụ Igbo niile, ka olu anyị niile abụ ndị Igbo, ka anyị nwee ike na-asụ Igbo anyị na-aga n'ihu. Maka ihe ndị apụtakwa n'ebe a bịa akọwa ụmụ ihe ndị a makwa na-akụzi ebo ka o nyere anyị aka ka ingili Igbo benata. Maka na ọ bụrụ na anyị marụsị ụmụ ihe ndị a, ingili Igbo anyị na-asụ ga-ebenata. Ọkwa ya bụ mba anyị na-agba. Ọ ga-abụ ruo echi ikwube okwu na Igbo ruo ebe ị ga-etinye bastard ka ị werikwa Igbo sụọ ya. Ilu ebe anyị kpọọ ya nwa mkpuke, kama ị ga-akpụ ya bastard, kpọọ ya nwa mkpuke. Nọkara anyị mma asụsụ Igbo anyị agụzosie ike na-aga n'ihu. Maka ọ bụ na anyị jirikwa aka anyị ji ugbu a emekwa na mgbe na-abịa a nwekwa ike chụọ asụsụ Igbo ma si ahụ na ya, ma Chukwu okike agaghị ekwe ka ihe dị otu a mmezuo. Ya bụ ya ji agba mbọ niile anyị na-agba ka asụsụ Igbo guzosie ike. Bastard nwa mkpuke. Kedu ka isi wee hụ ya? Cheta na onye nọ n'Igwe Ezenna ezigbote onye Ọhafịa kala aja alụ, onye mgbazi ndị Igbo ka a na-akpọ m, onye nkụzi. Ka ọ dị na ụmụnne m, ka emesịanụ, ka ọ dị mgbe ọzọ. Udo. Onye nkụzi asụsụ Igbo, onye nkụzi ọdịbendị, onye nkụzi Igwe Ezenna ya o, onye mgbazi ndị Igbo, onye nkụzi omenala Igbo, onye